Igbo ndị ọma, ekene m ụnụ. Aka m bụkwa nwanne ụnụ nwanyị Ojindidiamaka Chinyere. Dịka m si wee kwu na ihe onyonyo nke mbụ m mere banyere ihe ọghọmahịa ndị dịgasị na-amaghị ka esi asụ, ede ma na-agụkwa asụsụ Igbo. Dịka m si wee kwuo na mbụ, ọtụtụ ihe ọghọmahịa dị na-amaghị ka esi asụ asụsụ Igbo. Ekwuona m nke mbụ, abịara m ka m gwa ụnụ nke abụọ. Ihe ọghọmahịa nke abụọ dị na amaghị ka esi ede, agụ ma na-asụkwa asụsụ Igbo bụ amaghị ka ndị Igbo si eme ihe dị iche iche, nke ndị oyibo kpọrọ cultural disconnection. Iji maa atụ, abịa n'ala Igbo, anaghị eji aka ekpe. O nweghị onye na-eji aka ekpe enye ibe ya ihe. Aka ekpe, onweghị onye na-eji aka ekpe enye ibe ya ihe. Mana mba ndị ọzọ, nwata na-eji aka ekpe enye okenye ihe, okenye na-eji aka ekpe enye nwata ihe, nwata na-eji aka ekpe enye nne na nna ya ihe. Ya bụ ihe bụ ihe jọrọ njọ n'ala Igbo. Ị nweghị ike iji aka ekpe enye onye gị na ya wụ ọgbọ ebiri ihe, tụmadị onye tọrọ gị atọ maọbụ nne na nna gị. Ịnwa ya anwa, ime ya eme, ịnala aka ntị. Okenye ahụ ya ama gị aka ntị, nye gị otu ọla na ntị, mawasịchaa gị anya wee kụziere gị ya. Mana mba ndị ofesi, mba ndị ọzọ, onweghị ihe ya ji akpọrọ. Nke abụọ wụ na okenye onye tọrọ gị atọ na-enye gị ntụziaka maọbụ na-abara gị mba. Ị ga-akwụrụ, gee ya ntị. Ọ bụgodu na ị ka ya mara, ị ga-akwụrụ, gee ya ntị, chere o wee kwuchaa ihe ọ na-ekwu, nyechaa gị ntụziaka ọ na-enye gị. Ịnwa ya anwa si na okenye ka na-ekwu okwu, ibinie na-ejewa, ọ ya awụ ihe ịdụ aka n'ọnụ maọbụ ihe ịkụ duka nyere gị. Nke atọ wụ ịkpọ onye tọrọ gị aha ya maọbụ ịkpọ nne na nna gị aha ya. Hei, ọ ihe jọgburu onwe ya n'ala Igbo. Mana mba ndị ọzọ, onwe ihe ha ji kpọrọ. Nwata na-akpọ nne ya aha ya, na-akpọ nna ya aha ya, na-akpọ onye tọrọ ya aha ya. N'ala Igbo, ihe etinatarị ya, ihe etinyerịrị ya nsọpụrụ, wee kwuo ya, wee kpọọ ya aha. Ị nwenataghị ike ịkpọ onye tọrọ gị aha ya, ịpụta ịkpọọ ya aha ya. Ọ ihe jọgburu onwe ya n'ala Igbo. Ya mere ka anyị na-akụziri ụmụaka anyị one esi eme ihe, etu esi eme ihe n'ala Igbo. Biko, echefukwana ịgbanyere m isi aka gị elu, ya na ịtụsara m ozi a ka o ruo onye ọbụla ntị. Ndewonu.